Akwụkwọ mbụ nke ndị eze, isi nke 20. Ma Ben-Hadad bụ eze Siria chịkọtara ụsụ ndị agha ya niile. Ọgụ ndị eze 12 sokwara ya, ha na ịnyịnya na ụgbọala. O wee rigo nọchigide Samaria n'agha, buso ya agha. O wee zigara Ehab bụ eze Izrel ndị ozi ruo obodo ya, sị, "Otu a ka Ben-Hadad sịrị, ọlaọcha gị na ọlaedo gị nke m ka ọ bụ, ndị inyom gị kwa na ụmụ gị bụ nke dị mma karịa nke m ka ha bụ." Eze Izrel wee zaa sị, "Dịka okwu gị si dị, onye nwe m eze. Nke gị ka mụ onwe m na ihe niile m nwere bụ." Ndị ozi ahụ wee bịaghachi sị, "Otu a ka Ben-Hadad kwuru, sị, n'ezie ezitere m gị ozi sị, ọlaọcha gị na ọlaedo gị na ndị inyom gị na ụmụ gị mụ ka ị ga-enye ha. Ma m ga-ezitere gị ndị ohu m dịka mgbagha echi. Ha ga-achọkwa n'ụlọ gị na ndị ohu gị. Ọ ga-erukwa na ihe ọbụla anya gị na-achọsi ike, ha ga-etinye ya n'aka ha were ya." Eze Izrel wee kpọọ ndị okenye niile nke ala sị, "Biko maranụkwa na ọ bụ ihe ọjọọ ka nwoke a na-achọ, n'ihi na o zitere m ozi ichinye ya ndị inyom nke m, na ichinye ya ụmụ m, na inye ya ọlaọcha m, na inye ya ọlaedo m, ma egbochighị m ha n'aka ya." Ndị okenye niile na ndị Izrel niile wee sị ya, "Anụla okwu ya, ekwekwala." O wee sị ndị ozi Ben-Hadad, "Sị na onye nwe m bụ eze, ihe niile i buru ụzọ zitere ohu gị ozi ime, nke ahụ ka m ga-eme. Ma ihe a, apụghị m ime ya." Ndị ozi wee laa weghachiri ya okwu. Ben-Hadad wee zigara ya ozi sị, "Ka chi mee m otu a, ka ha meekwa m ihe ọzọ otu a, a sị na aja Samaria ga-ezu njuaka inye ndị niile nọ n'ụkwụ m." Eze Izrel wee zaa sị, "Kwuonụ sị ya, ka onye na-eke ekike agha ya ghara ito onwe ya dịka onye na-ekepụ ya." O ruo, mgbe Ben-Hadad nụrụ okwu a, mgbe ọ na-aṅụ ihe ọṅụṅụ, ya onwe ya na ndị eze na n'ụlọ ntụ, na ọ sịrị ndị ohu ya, "Doonụ onwe unu n'usoro." Ha wee doo onwe ha n'usoro imegide obodo ahụ. Ma lee, otu onye amụma bịaruo Ehab bụ eze Izrel nso, sị, "Otu a ka Jehova sịrị, ị hụwo oke igwe mmadụ niile a? Lee, ana m enye ya n'aka gị. Taa ị ga-amakwa na mụ onwe m bụ Jehova." Ahab wee sị, "Site n'aka onye?" Ọ sị, "Otu a ka Jehova sịrị, site n'aka ụmụ okorobịa nke ndị isi ala a na-achị achị." Ọ sị, "Onye ga-amalite agha ahụ?" Ọ sị, "Gị onwe gị." O wee gụkọta ụmụ okorobịa nke ndị isi ala a na-achị achị, ha wee dị 112. Mgbe a gụkọtasịrị ha, ọgụkọta ndị ya niile bụ ụmụ Izrel niile, 17,000 na 10,000. Ha wee pụọ n'etiti ehihie. Ma Ben-Hadad na-aṅụ mmanya na-aṅụbiga ya oke n'ụlọ ntụ ya, ya onwe ya na ndị eze bụ ohu ndị eze na 12 bụ ọgụ ndị eze na 12 ahụ ndị na-enyere ya aka. Ụmụ okorobịa nke ndị isi ala a na-achị achị wee buru ụzọ pụọ. Ben-Hadad wee zipụ ha wee gosi ya, sị, "Ndị ikom esiwo na Samaria pụta." Ọ sị, "Ọ bụrụ na ọ bụ okwu udo ka ha pụtaworo, jidenụ ha na ndụ. Ọ bụrụkwa na ọ bụ agha ka ha pụtaworo, jidenụ ha na ndụ." Ma ndị a siri n'obodo pụọ, bụ ụmụ okorobịa nke ndị isi ala na-achị achị na ọsọ ndị agha ndị soro ha n'azụ. Ha wee tigbuo nwoke ọbụla nwoke ibe ya. Ndị Siria wee gbalaga Izrel wee chọọ ha n'azụ. Ben-Hadad bụ eze Siria wee wepụga onwe ya n'elu ịnyịnya, ya na ndị ịnyịnya. Eze Izrel wee pụọ tigbuo ịnyịnya na ụgbọala. O tigbukwara ntigbu ukwu n'etiti ndị Siria. Onye amụma ahụ wee bịaruo eze Izrel nso sị ya, "Jee mee onwe gị ka ị dị ike, mara hụkwa ihe ị na-eme, n'ihi na n'ọgbụgba afọ ka eze Siria ga na-arịgota imegide gị." Ma ndị ohu eze Siria sịrị ya, "Chi ukwu ka chi ha bụ, n'ihi ya ka ha dị ike karịa anyị. Ma otu ọ dị, ka anyị buso ha agha n'ala dị larịị, anyị aghaghịkwa ịdị ike karịa ha. Ma ihe a, wezụga ndị eze, nwoke ọbụla n'ebe ya, doo ndị na-achị ala n'ọnọdụ ha. Ma gị onwe gị, gụtara onwe gị ụsụ ndị agha, dịka ụsụ ndị agha nke dapụnarịworo gị n'agha, ịnyịnya n'ọnọdụ ịnyịnya, na ụgbọala n'ọnọdụ ụgbọala. Anyị ga-ebusokwa ha agha n'ala dị larịị, anyị aghaghịkwa ịdị ike karịa ha." O wee gee ntị olu ha, mee otu a. O ruo n'ọgbọ afọ na Ben-Hadad gụkọtara ndị Siria rigoruo Efek ibuso Izrel agha. A gụkọtakwara ụmụ Izrel, nye ha ihe oriri, ha wee jee izute ha. Ụmụ Izrel wee maa ụlọ ikwu ha n'ihu ha dịka igwe ewu nta abụọ. Ma ndị Siria jupụtara ala. Onye nke Chineke wee bịaruo nso gwa eze Izrel okwu sị, "Otu a ka Jehova sịrị, n'ihi na Siria asịwo, chi ugwu ka Jehova bụ, ma ọ bụghị chi ndagwurugwu. N'ihi ya ka m ga-enye igwe ukwu a niile n'aka gị. Unu ga-amakwa na mụ onwe m bụ Jehova." Ha wee nọ n'ọmụma ụlọ ikwu ndị Izrel na ncherịta ihu ndị Siria ụbọchị 7. O ruo n'ụbọchị nke 7 na agha bịaruru nso,
ụmụ Izrel wee tigbuo Siria. Ọgụ nnu ndị ikom ụzọ 12 na 10 bụ ndị ji ụkwụ eje n'otu ụbọchị. Ndị fọdụrụ wee gbalaga n'efe kiri obodo. Mgbidi obodo wee dakwasị ọgụ nnu ndị ikom 3 na nnu 7 na ọgụ 10 fọdụrụ. Ma Ben-Hadad gbalagara baa n'obodo n'ime ụlọ nke dị n'ime ụlọ. Ndị ohu ya wee sị ya, biko lee, anyị anụwo na ndị eze ụlọ Izrel na eze Ebere ka ha bụ. Biko ka anyị kee akwa mkpe n'ukwu anyị na ụdọ n'isi anyị pụkwuru eze Izrel. Eleghị anya ọ ga-edebe gị ndụ. Ha wee kee akwa mkpe n'ukwu ha na ụdọ n'isi ha, bịakwute eze Izrel sị, o gị bụ Ben-Hadad sịrị, biko ka mụ onwe m dị ndụ. Ọ sị, ọ nọ ndụ ugbu a, nwanne m ka ọ bụ. Ma ndị ikom ahụ na-arịba ama. Ha wee mee ngwa ịmata ma ọ bụ ihe si n'obi ya pụta. Ha wee sị, nwanne gị bụ Ben-Hadad. Ọ sị, baanụ n'obodo kuta ya. Ben-Hadad wee pụkwute ya. O mee ya ka ọ rịgota n'ụgbọala ya. Ben-Hadad wee sị, obodo niile nke nna m nara n'aka nna gị, m ga-enyeghachi gị ha. Ị ga-akwakwara onwe gị ama n'ime Damaskọs dịka nna m kwara n'ime Sameria. Ma mụ onwe m, ka Ehab kwuru, n'ọgbụgba ndụ nke a ka m ga-ezilaga gị. Ya na ya wee gbaa ndụ wee zilaga ya. Ma otu nwoke n'etiti ụmụ ndị amụma sịrị ibe ya n'okwu Jehova, biko tie m ihe. Ma nwoke ahụ jụrụ iti ya ihe. O wee sị ya, n'ihi na ị geghị ntị olu Jehova. Lee, mgbe ị na-esi n'ebe m nọ laa, ọdụm ga-egbu gị. O si n'akụkụ ya laa, ọdụm wee chọta ya gbuo ya. O wee chọta nwoke ọzọ sị, biko tie m ihe. Nwoke ahụ wee tie ya ihe, na-eti ya, na-egbukwa ya mma. Onye amụma ahụ wee jee guzoro eze n'ụzọ, nwụgharịa onwe ya, na-atụkwasị akwa ike n'isi na anya ya abụọ. O ruo mgbe eze na-agabiga na onye ahụ tikuru eze mkpu, ọ sị, o gị pụrụ baa n'etiti agha. Ma lee, otu nwoke wezugoro onwe ya, mee ka otu nwoke bịakwute m. Ọ sị, debe nwoke a. Ọ bụrụ na ele anya ya ma ọlị ma ahụghị ya, ndụ gị ga-alakwara ndụ ya, ma ọ bụ na ị ga-akwụ talenti ọlaọcha. O ruo mgbe ohu gị na-eme ihe n'otu ebe na ebe ọzọ, na ahụghị m onye ahụ. Eze Izrel wee sị ya, otu a ka ikpe gị si dị, gị onwe gị ekwubiwo ya. O wee mee ngwa wezuga akwa ike n'isi na anya ya abụọ. Eze Izrel wee mata ya na onye sitere na ndị amụma ka ọ bụ. Sị ya, otu a ka Jehova sịrị, n'ihi na izilagawo nwoke ahụ ka ọ pụọ n'aka gị, bụ onye m wezugara ka e bibie ya, ndụ gị ga-alakwara ndụ ya, ndị gị ga-alakwara ndụ ya. Eze Izrel wee laa n'ụlọ ya n'obi arụ na mgbarụ ihu. O wee baa na Sameria.